Ana aka mbụ ụfọdụ chetara mbụ onye Igbo oge na-atọ m ụtọ. Chetara mbụ onye na-alahụ ụra mbụ chetara mbụ onye Igbo oge na-atọ m ụtọ. Ọ dịghị iji ịbụ onye Igbo ya mere obi ji atọ m ụtọ mgbe ọ bụla m bilitere n'ụra chetara mbụ onye Igbo. Mgbe na-ya Chineke si ya biko ụwa ọzọ ọ bụ n'eluigwe achọrọ m ịbụ onye Igbo. Onye nyere ya ka m bụrụ onye Igbo. Ozi ọzọ anyị si South Africa wee na-enweta na-asị na ka esi eme ya ebe a taa dịka ka esi eme na South Africa as part of us na Johannesburg a na-eme Igbo Cultural Day iri ji nke a na-akpọkwa ji ọkụ maọbụ nke ji. Nke ọbụla ịma ha iri ji bụ mmemme ndị Igbo dịka esi wee mata ya bụ iri ji. Ike ji ọ ike ji bụ mgbe ama ndị Igbo na-eke ji wee ji ama iji dije nke ji ma dije kere ji. Iri ji ọkụ bụ mgbe ndị Igbo ji akwanyere ji wee fere ji ofufe. Ana m asị na ọ ga-adịrị ndị Igbo mara aha Jizọs. Ihe ọzọ anyị nwere ime bụ welcome address. I'm appointed Chief